ndị be anyị ekenekwa m ụmụ Igbo ekene m Igbo bụ Igbo ekene m oge Igbo ndị ọma njem ọ na-ekene m ọnwụ ihe nji bịa n'ụbọchị taa ihe nji bịa n'ụbọchị taa ka anyị kụzie maka illusion ọya ya akụzi n'ụbọchị taa. Gịnị bụ illusion bụ ihe ndị oyibo na-akpọ false belief. Those things ihe niile ahụ adịghị eme exist bụ false belief, adịghị eme exist. Onye m ga na-akpọ illusion na-ekpuchikwa mmadụ anya. Onye ekpuchi gị anya omee gị eme mfụzi ụzọ. Ọ bụghị ikpuchi gị anya na ihe ekpu isi na okpuchie gị anya ị na-ezuzi ezu. Kedu ka o esi mee gị ị na-ezu ezu? Mba illusion. Ihe ndị ahụ niile ikwetacha anya ya na-abụla eziokwu. Ihe niile ahụ ikwetara ya na-abụla eziokwu onye nwa bụ illusion. Those false beliefs ọ bụghị ihe na-eme exist ka ọ dị ka ihe mfọ n'ịntanetị ofu mbọsị na Facebook vidio mmadụ ti a na-ekpere ndị mmadụ ekpere, ụmụ nwaanyị ha ehika jidesi ịtarị n'aka. Asị onye ọbụla jidesi ịtarị n'aka, onye ọbụla ejidesi ịtarị n'aka, a na-ekperesi ha ekpere. Onye ọbụla na-apịa ịtarị n'ikuku awasị kere ihe nke apụta asị na ka ha wee pịagbuo spiritual husband. Na ịtarị eji apịagbu spiritual husband, di ya na mmụọ ga-ewere ịtarị wee pịagbuo ya ka ọ nwụọ, ka ọ kwụsị inye ya nsogbu. Ma ndị mmadụ ma ụmụ agbọghọbịa ma ụmụazị mana ụmụ nwaanyị were ịtarị na-apịa n'ikuku ka a wee pịagbuo spiritual husband. Ọ ya ka a na-akpọ illusion. Maka okpuchigo ha anya mezie ha na-ezu ezu. Ihe a ha na-eme enwere ihe ọpụta, enwere ihe omiri. Ọ illusion kpuchi ha anya, those false beliefs. Ma onye na-egbu ha dị ama bụ illusion kpuchikwuru ya anya. Ọ ya eme gị ịma mfe ihe dịrị ya sọsọ ihe na-afụ bụ ajị ihe. Those negative thoughts ihe niile a njicha negative ikwesị iwepụ ya n'isi gị. Ọ illusion na-aka ọsọ ya. Ọzọkwa nwekwa ebe ọzọ ejidesie mma a na-egbu ya n'anya, a na-egbu n'ụlọ ụka bụ ihe ahụ awụta onye ọbụla ejidesie mma asụsọ ka e wee gbuo ekwensu ada anwụ. Ekwensu egburu 4,000 years ago. Eweta mma a na-egbu n'anya na-apịa n'anya na-efe n'ikuku ka e wee gbuo ekwensu. Ihe niile a bụ example of illusion. Illusion kpuchiri ndị anya. Ma ọ bụ esi na onye ahụ amazikwa onye mbụ, gị na mmadụ enwe nsogbu, esi na onye ahụ makwa onye mbụ, asị gị kere onye bụ ego ijilo nwere ihe iji. Ọ sị na ọ makwa onye mbụ na mmecha ihe n'ụwa ọ ya ama ụdịrị mmadụ mbụ. A na-eche na ka ije weta egbe gbaa onye ahụ egbe ma ọ sụọ ya mma ma ọ kụọ batụ. Esi na onye ahụ maka onye mbụ mmechaa ya ịbaa n'ihu ụlọ be gị je nọrụ, je weta akwa white na akwa red kee na bọtụl were ekwuo okwu kwuchie okwu si ya ngwa ya jebezie afụcha ihe n'ụwa. Ọ illusion kpuchi gị anya. Onye na-eme ụdịrị ụba illusion kpuchi gị anya. Those negative things ị na-eme ka iwe megide mmadụ na-eme ya incantation na ndị otu illusion bụ ihe kpuchi gị anya. Because ị mara na those things ọ nwere ihe ọ na-arụ. Ọ illusion bụ ihe esi otu asachie gị anya ị na-asọ isi. Ma weta bọtụl wee ya aja n'ime gbanye mmiri kwuchie si na ikwuchigo destiny mmadụ na ikwuchigo destiny onye illusion bụ ihe kpuchi gị anya. Ọmankwa gị for your left, ọmankwa gị for your right. Na those things niile ahụ abụrụ real. It leads you to negative thoughts. Ọ dịrọ real, ọ bụrụ ihe na-eme exist, ọ nwere ihe ọ na-arụ. Ọ illusion na-ekpuchicha ndị mmadụ anya. Ọmankwa ha fụ differentiate between ihe dị real, ihe na-eme exist
na ihe adịghị eme exist ihe dị real na ihe adịrọ real ọ ilusion kpuchiri onye dị otu anya esi na mmecha ihe ọmala odere mmadụ mbụ ije weta ofe ihe gwuo na ihe ilusion bụ ihe kpuchi gị anya because afụgo m ndị asị na-ekechi ha nọcha n'obodo oyibo na-eme ọfụma ihe o ji wee bịa dị ka a ga-asị na ihe niile nwe ihe ọ na-alụ maka na ebe anyị adịrọ mma ihe afụ mmadụ ọ gụcha akwụkwọ ma nwa ọrụ ọ gbagide mbọ niile ọ ya na-agba ya macha akwụkwọ brain mana ọ gụcha ihe niile ọ ya gụ na skuul pụta ọrụ ama ndị ọ dịzie ka a ga-asị na o nwee ekechilie ọ dịzie ka a ga-asị na o nwee emeri anything ọ dịzie ka a ga-asị na o nwee jie somewhere ọ maka na be anyị adịrọ mma na-edozila be anyị ọ bụ na ezozi be anyị ihe niile a efu na onye niile nwere ihe ọ na-alụ ọ maka na edozila be anyị ije n'obodo ebe ịfụcha job opportunity onye ọbụla na-arụ ọrụ ma ị gụrụ akwụkwọ ma ị gụrụ akwụkwọ ichi ịlụ ọrụ ịlụba ọrụ ichi ịlụ ọrụ sekuriti ichi ịlụ nke na nke ọbụla ego ị na-alụ na-enwetagodo obere ego ihe ji wee na-amachi akpa mana ọ dịrị otu adị na be anyị ịgụcha akwụkwọ niile ya na-agụ ịma nweta ọrụ ọ bụzị ọ dịzie ka onye akwụrụ okwu na bọtụlụ ejidego gị so ihe niile bụ ilusion kpuchi ndị mmadụ ha nke nwere onwe gị na-agbakwute mmadụ ka ọ wefụta gị odere ya ma ọ ka ọ wee gwọ ọrụ gị keelụ gị kechie mmadụ ilusion bụ ihe kpuchikwu gị anya ilusion bụ ihe niile ama adọrọ efu those false beliefs ikweta na ya kwa isi eyi ka a na-achọ ka a convince gị na ihe a adọrọ n'ihi na ọ dịghị eme exist ejujuwa isisi mba na ọ na-eme exist ọ ilusion bụ ihe kpuchi gị anya na mmechi okwu sọsọ gị ga-azọpụta nwa onwe gị sọsọ gị ga-azọpụta nwa onwe gị ndị be anyị ekene ebe unu oke ọmụnwa bụ eze mmụọ esi Los Angeles California USA ewetara unu nke a wee na-asụ unu ka emesịa ndị be anyị ka emesịa udo